Chaplain no local St. Joseph the Walker Chaplaincy Unizik Permanent Site Ọka Reverend Father Remigius Ezokonkwo akụkọ ndị otu Kraist ka a na-achị n'ebe ịzasị wee malite bụ okwu nke Chineke ka e wee nwee ike wee nweta nzọpụta n'ụzọ pụrụ iche. Reverend Father Ezokonkwo bụ onye nke kwupụtara nke a n'okwuchukwu nke ji wee ka merube aja misa ụbọchị nke taata dịka ọ gara n'ihu wee kwuo na okwu nke Chukwu bụ nke wetara nzọpụta ma bụrụkwazị n'ime ya ka ndị otu Kraist ga-esi wee mata Chukwu ya na iwu abụmonye otu Kraist. Onye nta aka anyị na ngalaba ahụ bụ Chinelo Ọnwụzulike ga-ewetara gị akụkọ. Reverend Father Ezokonkwo ka mkpa ọ dị ka onye ọbụla na-eso ụzọ Kraist na-agụ akwụkwọ nsọ si na mgbe ha na-eme otu a na ha na-abawanye na okwukwe ma mee ka ha ghara ịnọ na ịtụ egwu ma sikwazịa na ọ ga-agakwa n'iru mee ka ha kwụsị ike mgbe mmadụ na-achọ ka ọ kọtọọ okwukwe ha. N'otu aka ahụ na Anglican New Jerusalem Church Ngozi ka Housing Estate Phase 2 ka onye ụkọchukwu n'ebe ahụ bụ Reverend Chinonso Ozemena Ezugo kwupụtara na Chineke bụ onye na-enyepụta onyinye amara nke o kwere ndị ya na nkwa si na ndị na-elite erere amara Chineke bụ ndị tụkwasịrị ya obi ma sikwazịa na ọnọdụ ọbụla mmadụ nọ n'ime ya na Chineke na-aga n'iru na-enye ha nchekwube na amara nke ga-abịa abịa. Otu a ka ọ dịkwa na ụlọụka Tower of Miracle Church of All Nations Ifite Ọka ebe ụkọchukwu n'ebe ahụ bụ Apostle John Bosco Ifeanyi grotere ndị na-eso ụzọ Kraist na ha kwesịrị ka ha dị ike ma dị uchu na ikpe ekpere ma sikwazịa na mgbe ha na-eme nke a na ha ga-agba mbọ gbara ihe na-ebute njọ ọsọ ka ha wee merie ọnwụnwa ekwensu ma abụmọnụ nke so nna nna ha ma ọ bụ ọkọlọtọ nke ewubere ga-aga n'iru imegide ha. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.